Cheme ndị mmadụ na-emegbu ya na ya elela anya na ya ga-emegbu onye ọbụla onye ya lere anya ya ga-emegbufu mana anyị ga-emegbufu mmadụ n'ihi na o nwere kpa mmadụ eji bịa lee ya arị ya chi eji obi ya mee ihe ya wụ ihe m lụrụ n'ilulu ọchị kama osu ga-egbu ya nyara ebi ya bụ osu nyara ebi zama osu lee o nwere ejije ke nke oji o nwere ke jere mgbu o nwere ke jere ọtịrị o nwere ke jere ọwụrụ jejekwana ọwụrụ wa o ya gazie o anyị gbakwala nkọ ya arahụ o ọkwa ohe ọgba ahịa gbọọ nkiri bọọ nkiri were agbọ nkiri kwee nkiri ya na nkiri eji akụ ebe na alụmụ na ọwụ ya ma chairman Nze Council mgbe o nwere otu egwu ọkụ ọ gụla anyị eji eme kwamịkọrọ ihe dị n'ime kwamịkọrọ ihe dị n'ime ya ekwume ị mara na eji m achị ọha ha kwukwara n'ama mgba onye shiri ka o shiri onye kpega ka o kpega ya mmemme ahụ ọma n'ihi o nwere ndị okpere bụ ndị ọjọọ nwekwa ndị omenala awụ ndị ọjọọ so ha mara wụ na Mgbirichi Nze Council ma ọta union ma ndị nze ndị e nyere iwu shi ha amaghị iwu anyị mara na iwu onye ọbụla zere ya wụ anyị achọghị ịmasị anyị kwuru ekpe chi ha ga-eme taa achị n'ime o ji eme okpube nsọ m ekpe hụ ya anyị kpera na omenala gwuo anyị eji afọdụ ya n'ụfụ onye hụrụ n'anya Chineke hụ ya n'anya onye si ya gaziela ya gaziela ya onye si anyị ba ya ba akwa onye si anyị mụọ ọkụ ya mụọkwa onye si ya wuokwu leri ya wuokwa onye si alụọ nwaanyị ọma ya lụọkwa onye si aka akpa nka ya aka akpa mana onye chegara n'echiche ọjọọ mgbana mgbe ụlọ anyị ga-eluso anya ojii ya dọrọkwa ka n'ime ala o ya fụrakwana ụmụ na ya gazie o nwekwala onye ọjọọ nọ na-anọchi n'ibe ya ụzọ ya chite agbanwe o ya chite agbanwe o ya chite agbanwe o n'ihi na adụcha akwa ọjị gọcha ọjị taa ya gbanweghị ọkwa n'ihi na otu nwatakịrị nwaanyị otu okibi nwaanyị nwa ya ji oji bekee ihe wefere aka sie nwatakịrị wefere aka ma agụchie nwa ka ewefere aka ya gụọ ya sọ ya desi nwa ngwa gee ntị mmadụ egbu ya ka mara egbu gị ọ ga-echikwa n'aka egbu onwe anyị adị iji aka egbu onwe anyị eji na-ekwu ya esi o nwere mgbe abụba chọrọ ịgba akwụkwọ abụba ejikechasị ya ga-agba akwụkwọ asị onye ka asụm agbụgba uwe nwaanyị agbụgba anọ asụmaghị uwe agbụgba chia ka asụma ya mgbe a na mere agbụgba pam onye na-eshọkwa isi agara ga-agba ya si oshi ya n'ọdụ Chineke wetụla ndụ agbụgba o anyị so na eke asịkwana ya na orio asịkwana na nkwọ o ya gazi o Okay,